Okezie Amogu. Ka mkpụrụ obi ndị nwụrụ anwụ na mkpụrụ obi ndị anyị kpọpụtara tata ka ha zuo ike na ndokwa. Onye isi ntụaja n'ụbọchị nke tata bụ ụkọchukwu Maslenus Mbata. Kịta ka anyị kwulite ọtọ were aṅụrị tinyekọta ọnụ n'ukwe. Na nwa na mmụọ nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile. Ndị mhụnanya na Kristo na Bọlachi, udo dịrị unu. Ndị lọtara nọ na lọtala ya. Ngwa kelee onye nọ gị n'aka nri na n'aka ekpe, si ya nwanna ngọzi dịrị gị. Si ya ekele dịrị Chukwu n'isi ya, onye dobere ya ndụ ga-ahụ ya taa. Enwere m aṅụrị oge m nụrụ ha kwuru sị ka anyị gaa na be di nwenụ. Anyị na-arịọ Chukwu ka ọ gaa n'ihu na-ewere ọnụ a were na-ebutere anyị ụzọ n'ụtụtụ ọbụla dịka anyị gbakọrọ n'ihu ya taa na-ekele ya, na-abịa ife ya ofufe, na-abịa chụrụ ya aja, ka ọ nabata aja anyị na-achụrụ ya, gọzie anyị ma meenụ ka ihu ọma ya na-achakwasị anyị site na Jesu Kristi onye nwe anyị. Taa bụ mmemme mmiri Chukwu nke di nwenụ. Anyị gbakọkwara taa a na-echetakwara anyị maka mmiri Chukwu nke anyị, maka na ọtụtụ n'ime anyị echefugala sị anyị mere mmiri Chukwu. Anyị na-arịọ Chukwu ka onye kwara anyị aka dịka onye ahụ kpọrọ anyị oku site na mmiri Chukwu anyị, ka onye na-anyị amara nke anyị ga-eji bie ndụ dịka ndị mere mmiri Chukwu. Anyị bụ ndị njọ, anyị agaghị agụ agụgọ mmehie. Ngwanụnụ ka anyị chemie n'echiche n'ụzọ niile nke anyị siri mejọọ Chukwu. Njọ ndị ahụ ga-ebutere anyị ọgbata uhie, ka aja anyị na ekpere anyị ghara iru n'ebe ọ nọ, ka anyị rịọ ọnụ na ya mgbaghara.
na-ekwupụta ngwa Chineke ji ike niile. Emeghela m nke ukwuu site n'echiche na okwu na omume, ma site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, na ndị mama na ndị nsọ niile, na ụmụnna m, ka unu rịọrọ Yosebuwa Chukwu anyarị, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, wee duru anyị na ndụ ebighị ebi. Onyenwe anyị mee ebere, Onyenwe anyị mee ebere, mee ebere do, mee ebere do. Otito dịrị Chineke n'elu kasị elu.
dịrị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo dịrị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Amen, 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 amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile dị ebighị ebi, mgbe mmụọ nsọ dakwasịrị Jesu oge a na-eme ya mmiri chukwu n'osimiri Jọdan, i gosiri anyị na Jesu bụ nwa gị, onye ihe ya na-amasị gị. Biko mee ka anyị bụ ndị ji mere ụmụ ndị a mụrụ site na mmiri na mmụọ nsọ, na-akwụdosi ike n'oku ịkpọrọ anyị. Mekwa ka anyị jikọọ ọnụ na-ebi ndụ na-amasị gị. Anyị na-arịọ gị ihe ndị a site na adị iwe na anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa atọ ụwa niile.
Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee nwaodibo m, onye m wenyere aka elu, ọ bụ onye m ghọtara aghọta, onye ihe ya na-atọ m ụtọ n'obi. Enyere ya mmụọ m ka o were wetara mba niile ikpe nkwụmọtọ. Ọ gaghị ewenye olu ya elu ma ọ bụ tie mkpu. Nke ọ na-eme ka a na-anụ olu ya n'ama. Ọ gaghị agbaji amị agbajitụrụ agbaji. Ọ gaghịkwa emenụ ire ọkụ na-eme bubebe. Ọ ga-eguzosi ike n'ime ka ikpe nkwụmọtọ pụta ìhè. Ọ gaghị enwe obi abụọ. Agaghị emeri ya ruo mgbe ikpe nkwụmọtọ ga-eguzo n'elu ụwa, n'ihi na mba niile na-eche iwu ya. Okwu nke ose bụrụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Onye nwe anyị ga-eji udo. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Zanụ ya. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Unu bụ ụmụ Chineke, nyenụ di nwanụ otito na ike. Nyenụ di nwanụ otito kwesịrị aha ya. Sekpuoronụ di nwanụ n'ebe ya dị nsọ. Azịza. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Olu nke di nwanụ na-ada ụda n'elu mmiri. Olu nke di nwanụ na-ada ụda n'elu nnukwu osimiri. Olu nke di nwanụ jupụtara n'ike. Olu nke di nwanụ dị nnukwu ebube. Azịza. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Chineke dị ebube na-agba ka egbe eluigwe. Ebe ya dị nsọ, mmadụ niile na-eti mkpu na-asị, otito onye nwe anyị nọ n'oche eze ya n'elu mmiri. Onye nwe anyị nọ n'ugwu eze ya ruo mgbe ebighị ebi. Azịza. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Zanụ ọzọ. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Ihe ọgụ ewetara
n'akwụkwọ ndị ozi. Pita wee bido okwuchukwu ya sị, ugbu a ka m na-aghọta n'eziokwu na Chineke abụghị onye na-asọ mmadụ anya, kama na mba ọbụla onye ọbụla kwụwara aka ya ọtọ na-atụkwara ya egwu ka ọ na-anabata nke ọma. Ọ bụ ezie na Chineke zitere ụmụ Izrel okwu ya, ọ bụkwa ha ka e wetara ozi ọma nke udo site n'ọnụ Jesu Kristi. Ma Jesu Kristi bụ onye nwe mmadụ niile. Eleghị anya unu anọ n'ihe ukwu ahụ merenụ na Judea na nso nso a. Ọ bụ maka Jesu onye Nazaret, onye Chineke jiri mmụọ nsọ na ike chie echichi, na otu o si bido na Galili mgbe Jọn kwuchara okwuchukwu maka mmiri Chukwu. N'ihi na Chineke nọnyere Jesu, o jegharịrị na-eme mma, na-agwọ ndị niile danyere n'ike nke ekwensu. Okwu nke ose bụ ụwa. Ale, ale, aleluya. Ale, ale, aleluya. Ale, aleluya. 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 Ale, aleluya. Ale, eluigwe meghere, ewenu kolu nke nna kwuru si, onye a bụ nwa m hụrụ ya n'anya, geenụ ya ntị. Aleluya, aleluya, ale, ale, ale. Hallelujah, hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. N'oge ahụ Jesu siri na Galili bịakwute Jọn n'osimiri Jọdan ka Jọn wee mee ya mmiri Chukwu. Ma Jọn gbara mbọ ịjụ ajụ were sị ya, ọ bụ m kwesịrị ịbịakwute gị ka ị mee mmiri Chukwu, olee otu i siri bịakwute m? Jesu wee zaa ya sị, hapụgodu ya otu ahụ ugbu a, ka e were si n'otu ahụ mejuo ya iwu. Jọn wee kwenye. Ma ngwa ngwa emesịrị Jesu mmiri Chukwu, o si na mmiri pụta, eluigwe meghere na mberede, wee hụ mmụọ nke Chineke ka ọ na-agbadata n'ụdị nduru wee dakwasị ya. Otu olu wee si n'eluigwe kwuo sị, onye a bụ nwa m hụrụ n'anya, onye ihe ya na-amasị m.
Oziọma kosebụ ụwa. Ka anyị sikwe n'oziọma nke a nata mgbaghara njọ. Amen. Ọ dị ka nwayọọ nwayọọ ndị lara ụlọ na ha alọta, mana ọ ka fọkwara. Ka anyị na-echeta na onwe anyị n'ekpere ebe ọbụla onye ọbụla si alọga, ma ndị na-anọ ha nọzie ọfụma, ndị na-alọ alọ ha na-alọ, ka mmụọ Chineke ji aka ya kpọrọ ha on eagle's wing, kpọlata ha n'aha Jizọs. But obiọma dị gị taa na ị bịara n'ihu Chineke. Edishọn na obiọma dị gị, mgbe ọ na obiọma dị gị, kwụrụ n'ụkwụ gị abụọ. Ka anyị kelee Chineke onye domekwere na anyị ndụ. Ọ bụrụ na ụkwụ adịghị gị mma na ọ dị anyị nsogbu a nụrụ, ngwa si n'ala ala obi gị kelebe Chineke. Maka ile anya gburugburu ị ga-ahụrịla na o nwere ihe ọma o mere gị. Chineke adịghị agbara ndị ya aka, ọ dịghị agbaba anyị aka at all. At every minute Chineke na-echere anyị. At every minute of the day Chineke na-echere anyị, even in our imperfections, even mgbe anyị nọ na njọ. He loves us unconditionally. Ịhụnanya ya adabereghị na anyị bụ ndị ezi omume. Ịhụnanya ya dabere n'ịbụ Chukwu ọ bụ. Ịhụnanya ya dabere na ọ bụ ya bụ nna anyị. Ịhụnanya ya dabere n'ịbụ Chukwu ọ bụ. Maka na ọ bụrụ na o lebe anyị ka njọ anyị ha, na ka anyị siri rie mpe, onwe ihe ọma ọ ga-emere anyị. Mana ọ ya ma bụ nna anyị, ọ na-eleta anyị ka ụmụ ya. Onye nna ya mere ihe ọma na-ekene ya. Olee si ma nwata ahụ ọ bụ eri agọ? Abụkwala eri agọ nwa Chukwu. Abụkwala eri agọ onye Chukwu mere ihe ọma ya kene ya. Ọ bụrụ na o nyere gị ndụ nke bụ isi ihe niile, kene ya, maka na aghara ndụ kpa akụ. Aghara ndụ kpa akụ onye ire erie. Ọ bụrụ na Chukwu nyere gị ndụ, kene ya, ihe ndị ọzọ ọ ga-emekwe ka o rute gị aka. Maka na ọ bụrụ na mụ na gị na-abụdabere na ike nke aka anyị, ama anyị anwụgarị, mana Chukwu na-enyere anyị aka mgbe niile. Psalm 23 so na ọ ya bụ onye na-azụ anyị dịka atụrụ. Na n'ihu ndị iro anyị ka ọ na-akwadoro anyị nri, na o teghị isi anyị mmanụ, n'iko anyị ahụ o werele blessing na-awụju n'ime ya na-awụ overflow. Ekele dere ya onye mụ na gị kwuru gbakọ n'ihu ya taa, ịbịa chụọrọ ya aja na ikele ya. Welere maka na gị elu, si n'ala ala obi gị bụọra Chineke abụ, maka na ọ dị mma. Oh Lord, I am very, very grateful for all you have done for me. Oh Lord, I am very, very grateful. I am saying thank you, Jesus. Thank you, my Lord. Oh Lord, I am very, very. Thank you, Jesus, for all you have done for us. Oh Lord, I am very, very grateful. I am saying thank you, my Lord. Oh Lord, I am very, very grateful for all you have done for me.
Oh Lord, I am very, very grateful. I am saying thank you, my Lord. Thank you, Jesus. Thank you, my Lord. Ancient of days, Lord, I am very, very grateful. I am saying thank you, my Lord. Asị na ahụ m abụrụ sọ n'ụwa. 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 Ọzọ gị nye gị ekele. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Can you know that? Taa bụ mmiri Chukwu nke dị nwanụ Jesu Kristi. Anyị ga-abụ ukwe ahụ anyị na-eji abụ ukwe ndị ụka Katọlik, ukwe mmiri Chukwu. Ekwela nkwa na mbọsị baptisma na-aga emefe Chukwu n'elu ụwa, na-aga ege ntị n'okwu nke nzukọ, na-aga na-ajụ otito nke ajọ mmụọ. Nyelụ m aka, nyelụ m aka, aka o Maria, Maria. Ihe nkwere na nkwa nyelụ m aka, aka o Maria, Maria, ka m wee debe ihe nkwelụ na nkwa. Ihe ukwu a jiri magbuo onwe ya bụ maka na ọtụtụ n'ime anyị echefuola na o nwere ihe anyị kwere na nkwa. Ọtụtụ n'ime anyị amaghịzi na o nwere ihe anyị kwere na nkwa. Ọtụtụ n'ime anyị mere mmiri Chukwu ebe a, emere anyị mmiri Chukwu mgbe anyị dị na nwatakịrị. Gị nwa bụ nne, gị nwa bụ nna, ị gwadere nwa gị nwoke ma ọ bụ nwa gị nwaanyị na o nwere ihe ikwechitere ya? Maka na mbọsị ahụ iji kandụl n'aka, a na-ajụ gị, ị dịkwa nkwadobe ịzụlite nwatakịrị a n'iwu nke Chineke na nkụzi nke nzukọ, ịkụziri ya ka ọnwụ mmadụ ibe ya n'anya, ka ọnwụ Chineke n'anya, gị sụnyeroro m? Ị dịkwa nkwadobe ịzụlite nwatakịrị a ka ọ mara onye Chukwu bụ, ka o mee nka, ka o mee nka, ka o mee nka, ikwere yororo m? Maybe ihe dị n'obi Fada Mekwele nwa mmiri Chukwu anyị see picture. Mana ị mara na ọ bụ nkwa ka ị na-ekwe, and ọ bụrụ Fada ka ị na-ekwe nkwa ahụ, ọ bụ Chukwu ka ị na-ekwe ya.
emechaa ese picture ikuru nwatakịrị naba, and that is the end. Taa anyị na-eme oriri mmiri chukwu nke di nwe anyị Jesu Kristi, ka a na-asị ahụ anyị, let us return back to the drawing board. Ọ bụrụ na anyị n'ebe ụmụaka nọ, ma mụ onwe m bụ fada, ma mụ gị onwe gị bụ nwa okorobịa, nwa agbọghọbịa, onye nne onye nna, maka na ọtụtụ n'ime anyị echefudala, so enwetara anyị mmiri chukwu ma afọ nkwa nke anyị kwere. Ọtụtụ n'ime anyị echefuola na o nwetara ihe dị ka mmiri chukwu emere anyị ma afọzi ntụrụ na anyị kwere nkwa n'ime ya. Dị na ọtụtụ ndị mụrụ mmadụ na mmiri chukwu, na ọtụtụ ndị nne na ọtụtụ ndị nna ahapụla ọrụ ọnụ ha kwere Chineke nkwa mbọsị ahụ na ha ga-eme, hapụzi ụmụaka gbawa ha aka. O nwere ọtụtụ ụmụ okorobịa na ụmụ agbọghọ ịkpọlite ha taa jụọ ha sị, olee nkwa ahụ ekwechitere gị mgbe e mere gị mmiri chukwu? Ama ahụ, maka na gịnị? O nwere ihe ị gwara ha. Ọtụtụ ndị godparent, ndị ọmụmụ na mmiri chukwu n'ebe a, o nwere ndị nọ nga bụ mgbe ọbụla a kpọrọ ha adịghị available. Ụmụ ịmụrụ na mmiri chukwu, agụma ha, onye ọbụla ha tọrọ vootu, onye ahụ ewin ime otu, ime abụọ, ime atọ, ime anọ, ime ise, ime isii, ime asaa, ịmụrụ na ụmụaka 20 na mmiri chukwu. Ele ebe ha nọ? Ime ha. Ọ ga-adịkwanụ mma na ibidoro mewe family planning. Ọ ga-adị mma na ibidoro mewe family planning. Gwa ndị ọzọ ha na-abịa ịkpọ gị sị ha na ịmụjuola, ka ị nwee ike lekọta ndị nke mụrụ amụ, maka na ndị nke mụrụ amụ oke n'ọhịa, ngwere n'ụzọ, ara ebe ha nọ ịma ha. Mana mgbe ọbụla a kpọrọ gị, ịdị available godparent, maka na anyị amaghị ihe dị ya n'ime. Anyị amụnaredela ihe omume dị na mmiri chukwu e mere anyị. Ọtụtụ n'ime anyị amaghị. Ọ dị sakramenti asaa dị na nzukọ nsọ Katọlik na nkụzi nke nzukọ nsọ Katọlik. Baptizim bụ nke mbụ. O nwere sakramenti atọ nke eji, ọ bụrụ na omenala Igbo asị eji anabata mmadụ. Ọ bụrụ ndị na-agba mmanwụ ma ọ bụ ndị na-eme ihe dị iche iche, ịwa akwa, initiation, eji anabata mmadụ, asị na onye ahụ abatago. Ọ dị sakramenti atọ: baptizim, Eucharistia dị nsọ, na confirmation. Baptizim n'onwe ya bụ nke mbụ, and baptizim ahụ dị ka nke na-emeghe ọnụ ụzọ, maka na ọ bụrụ na o megheghị ọnụ ụzọ, o nwee nke ọbụla na sakramenti ndị a nke anyị ga-anata. Baptism is like a door opener for all these other sacraments. Na ndị bi ndụ anyị dịka ụmụ nke Chineke, maka na ọ bụrụ na emebeghị mmiri chukwu, ịma nnata sakramenti ndị ọzọ ndị a. And ọ bụrụ na emebeghị mmiri chukwu, aka akpọbere gị nwa chukwu, aka akpọbere gị onye otu Kristi. Dịka otu nkụzi ndị otu Kristi siri dị, ọ bụ ihe omimi dị n'ime ya. It's a sacrament of initiation nke ị ga-anabata mmadụ. Mụ na gị na-aba bụrụzie ndị a ga-akpọ ndị otu Kristi. Ihe dị ya n'ime karịrị akarị. Mana ọtụtụ n'ime anyị, mgbe anyị bịara ime nwa anyị mmiri chukwu, anyị adịghị aghọta ihe dị ya n'ime. Ihe ama wụ fada wụọ ya mmiri n'isi ka anyị si epi chọlawa, nye anyị baptismal card, ọgwụla. Enye gị baptismal card, je tinye n'igbe, that's all. Inwe ike kụziri nwatakịrị ahụ onye bụ Chineke. Inwe ike ịkụziri ya onye bụ Jesu Kristi. Inwe ike ịkụziri ya ihe gbasara ije ụka. Ọgwụ na enwetala m baptismal card ka m tinye ya n'igbe, and that's all. Ga-eburu onye akpọrọ ka ọ bịa mụọ nwatakịrị na mmiri chukwu. Naanị ihe ma ọ bụ mgbe ọbụla ị bịara n'ụlọ ha, gị zụtara ya biskit. Mgbe ọbụla ị bịara, gị zụtara ya sweet. Ọgwụ na nwatakịrị ahụ ọ natara oriri, ọ nataghị oriri, chọghị ịma. O mere confirm, o mere confirm, ị chọrọ ịma. Ọ na-abịa ụka, ọ na-abịa ụka, ị chọrọ ịma. Iche sọ ọwụ
biskit na bọmbọm ka ekwuru kpọọ gị ka ebe bikwasa nwatakịrị aka n'isi maka na ya adịbeghị ghọta ihe omimi dị ya n'ime. Otu ahụ ị chiri zachitere nwatakịrị ahụ, otu ahụ ị chiri zaa mbọsị ahụ si ị ga-enyere nwatakịrị aka ka o tolite ka anyị gị ya kpọrọ ihe, maka na ọ bụ otu ahụ anyị chiri zaa ya ka a ga-esikwa were ọkụ ahụ ị gara na Paschal candle je mụrụ mbọsị ahụ bịa were ya kpawa nwatakịrị ahụ n'aka. Ihe ahụ bụ a symbol of okwukwe nke ị ga-ewere hafee nwatakịrị ahụ n'aka ka nwatakịrị ahụ na-eto in the light of Christ, n'ihe nke Kristi. Ọ bụghị maka ise pikchọ ka iji ga mụrụ ọkụ ahụ mbọsị ahụ. O nwere ihe ọkụ ahụ pụtara ihe. Nkwa ahụ i kwere Chineke mbọsị ahụ imejidekwa ya mezuge. Ọ bụ ajụjụ m chọrọ ka anyị jụọ onwe anyị taa. Today is a day anyị ga-step back jụọ onwe anyị ajụjụ ma mmiri Chukwu emere anyị, ma nzachi anyị zachiterela ụmụ anyị, na nzachi anyị zachiterela ụmụ mmiri Chukwu anyị. Taa ka anyị ga-alaghachi azụ jụọ onwe anyị ajụjụ ma nkwa anyị kwere mbọsị ahụ anyị mege ya emege, and then anyị onwe anyị emere mmiri Chukwu dịka ndị tolitere elu mara ihe. Olee otu anyị si azago oku nke a kpọrọ anyị na mmiri Chukwu anyị? Maka na mmiri Chukwu adịkakwa na omimi na ndụ anyị dịka ndị otu Kristi, ọ dịka omimi. Maka na onye ije ka Pọl dị nsọ siri kọwaa ya in Romans chapter 6 verse 11, ọ sị na site na mmiri Chukwu na anyị na-ajụ njọ. Ọ bụ ihe mere na mbọsị ahụ a na-ajụ sị ịjụla ekwensu, anyị aza ajụla m ya. Ajụọ ha gị ọzọ n'otuto ya niile, gị sị ajụla m ya. Na nrafu ya niile, gị sị ajụla m ya. Ihe ahụ bụ dying to sin. Ị na-anwụ n'ebe njọ dị, ị na-agbahapụ njọ, ị na-asị njọ mụ na gị enwerekwa mmekọ. Ọ bụrụ na anyị zachazie ajụjụ ndị a, ewere anyị tinye anyị n'ime mmiri, ihe mmiri ahụ pụtara burying us in the death of Christ. N'ihi na mmiri Chukwu anyị, site na mmiri Chukwu anyị elekọrọ anyị na Kristi, ewerezi anyị tinye anyị na mmiri ahụ ka anyị wee bilite, we now resurrect in Christ into new life. Akpọmazi anyị Christians, ndị otu Kristi. Ihe omimi dị n'ime ya karịrị akarị. And mgbe ọbụla e mere ya, eluigwe na-emeghe ka o siri meghe taa. Chineke na-esikwa ebe ahụ ekwu okwu. Mmụọ nsọ na-ewerekwe sil ejirimara nke ụmụ Chineke were si onye ahụ n'elu sị onye a bụzi nwa m, onye a bụ nwa m, onye a bụ nwa m. Ọ bụ ihe o jiri magbuo onwe ya. Onwe onye n'ime anyị nọ nga. Ọ bụrụ na ị sị na ị mara na di nwere anyị Jesu Kristi, ma ọ bụ na ị chọrọ iso ya, ị ga-emerela mmiri Chukwu. It is not optional, it is mandatory. Maka na mgbe Jesu zipụrụ ụmụazụ ya ka ha ga gbasaa ozi in Matthew chapter 28 verse 19, ọ sị jeenụ na mba niile kwusaa na ozi ọma, mee ha ka ha bụrụ ụmụazụ m. Ụzọ unu ga-esi nabata ha, na-eme ha mmiri Chukwu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. It's a commandment, it's mandatory. So ọ bụrụ na mụ na gị na-abụ n'ebe a anyị emebela mmiri Chukwu, mana anyị sị anyị ma Jesu, mana anyị sị anyị chọrọ iso ya, anyị ga-agbasikwa mbọ ike jee mee mmiri Chukwu, maka na ọ dịghị optional, it is mandatory. Maka na ọ bụ site na mmiri Chukwu nke anyị si ekwupụta sị ahọrọla m Jesu, ahọrọla m ka m biri n'ime ya, ahọrọla m ife ya, ọ bụ n'ime ya ka m ga-anọ were na-agba odibo. It's a public identity. Mana otu ihe anyị ga-aghọtakwa bụ na anyị mere mmiri Chukwu abụghị, ọ dịghị ka trọfi, ọ dịghị ka kọpụ iwinye ya gị je dowe ya n'ime kabinet na-awụli elu. Mgbe ọbụla emechara anyị mmiri Chukwu, o nwere ihe a chọrọ anyị n'aka. Ọ bụ ihe mere na anyị ji aza na katikizm sị na ndị e mere mmiri Chukwu ka ọ dịrị ikwere isi nkụzi nke dị nwe n'anyị Jesu Kristi, bịa na-eso iwu nke Chineke na nke nzukọ. Amen. Ma ọ bụ ndị e mere mmiri Chukwu ka ọ dịrị
ikwere isi nkụzi nke dị nwa anyị Jesu Kristi bịa na-esi iwu nke Chineke na nke nzukọ. It is an invitation. Ọ bụ oku a kpọrọ anyị akpọ. O nwere ọrụ dị ya n'ime, and ọ bụ ọrụ ha ebe ahụ nke anyị si ebipụta nkwa niile ndị ahụ anyị kwere Chineke. Ọ bụ ihe a na-agụrụ anyị na ihe ọgụgụ nke mbụ taa. Na ihe ọgụgụ nke mbụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Chineke siri n'ọnụ onye amụma Aịzaya sị, lee nwa odibo m, ọ bụ gị maka ọ na-atụ aka. Ọ bụ mụnwa ka ọ na-atụ aka. Lee nwa odibo m onye m kpọrọ, lee nwa odibo m onye m họrọ, ezipụla m ya ka o wetara mba niile ikpe nkwụmọtọ. Ezipụla m ya ka o wetara ndị nọ na itiri ihe. Ezipụla m ya ka o kwuchitere ndị na-enweghị onye na-ekwuchitere ha. Ezipụla m ya ka o nwee ike nye ndị nchekwube ha gwụrụ agwụ nchekwube. Ezipụla m ya ka o nwee ike nyere ndị ike na-agwụ aka. Ezipụla m ya ka o mee ka otuto m wee pụta ihe n'etiti ndị nke m. Ọ bụ oku ọ kpọrọ anyị akpọ. Baptism is an invitation. Ọ bụ oku Chineke kpọrọ anyị wee zipụzie anyị ka anyị bụrụzie ndị akaebe ya n'etiti ụmụ mmadụ. Ọ bụ site n'ibipụta nkwa niile ndị ahụ anyị kwere na mmiri Chukwu ka ndị mmadụ ga-eji amata si n'ezie onye a o nwere ka ndụ ya dị. Ọ na-akpa agwa ka onye otu Kristi, mana ọ bụrụ na abịakwa n'etiti anyị o nwee ndịiche dị n'etiti onye mere mmiri Chukwu na onye na-emeghị mmiri Chukwu. Ụlọ ahụ na anyị gbara las nsogbu dị. So okpukpe ka a na-akpọ anyị taa ọ bụ gịnị? Ka mụ na gị na-abụ zọghachi. Let us retrace our steps. Ka anyị na-achị azụ gaa jụọ onwe anyị ajụjụ. Nkwa ndị ahụ ekweterela anyị, anyị amarasị ekweterela anyị nkwa. Anyị onwe anyị masị ekwere nkwa, anyị na-emejupụta ya na ndụ anyị. Ma mụ onwe m ma gị, maka na ọ bụ naanị site n'ụzọ dị otu ahụ ka anyị ga-esi nwee ike keta oke n'ime dị nwe anyị Jesu Kristi na mmiri Chukwu ya. Anyị na-arịọ ya taa, onye ahụ nke bịara gosi anyị ụzọ anyị ga-esi were soro ya ka o nyere anyị aka, ka anyị ghara ịbụ naanị ndị ga-eme mmiri Chukwu, ghara ịmasị anyị mere mmiri Chukwu, kama ka anyị bụrụ ndị mere mmiri Chukwu wee bipụta ya na ndụ anyị, ka esoro ndụ anyị na-ebi wee nye Chineke abi n'eluigwe ekele na mgbe ikpeazụ ka nzọpụta nke mmiri Chukwu na-ewetara ndị nke Chineke ka o rutekwa anyị aka. Ka Chukwu gọzie anyị niile ma kwudosie anyị ike n'ime amara ya site na Jesu Kristi onye nwe anyị. Ekwe n'otu Chineke.
Pilate, ọ tara ahụhụ ọnwụ, elie ya. Ma o bilitere na mbọsị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ lagoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na-anwapụta, onye a na-esekpụrụ metụkọdo ya na Nna na Nwa, onye si na ndị ya mụma okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta n'otu baptizma nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ, na ndị ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ. Chineke yiri mmụọ nsọ were tee Jesu ude, o wee na-agagharị na-eme mma. Otu ahụ ka o siri kpọbata anyị n'ime ya site na mmiri Chukwu anyị o zipụrụ anyị ka anyị gaa ebe niile were na-eme mma, were na-eme ka otuto ya na-apụta ihe n'etiti ndị nke ya. Ngwanụnụ ka anyị rịọ ọnụ Chukwu ka o nyere anyị aka, ka anyị cheta na emere anyị mmiri Chukwu, na emere anyị mmiri Chukwu ka anyị na-aga ebe niile were na-eme mma ka Jesu siri mee. Ngwanụnụ ka anyị rịọ ọnụ ya ike na amara nke eji eme nke a. Nyelu m aka, o Maria, nyelu m aka, o Maria, nyelu m aka, o Maria, ka m wedebe ife nkwelu na nkwa. Nyelu m aka, o Maria, nyelu m aka, o Maria, nyelu m aka, o Maria, ka m wedebe ihe nkwelu na nkwa. Maka ndị emegoro mmiri Chukwu n'ime ezinụlọ Kristi, na ndị a ga-eme mmiri Chukwu n'afọ a, na ndị na-elekọta ezinụlọ Chukwu ka ha nọgidesi ike n'ime Kristi, anyị arịọ gị dị nwenụ. Nyelu m aka, o Maria, nyelu m aka, o Maria, nyelu m aka, o Maria, ka m wedebe ihe nkwelu na nkwa. Maka ndị ọchịchị na ndị na-eme iwu, ndị na-agba odibo n'ike ọchịchị Chineke, ka ha na-akwado udo
ikpe nkwụmọtọ na eziokwu maka mmadụ niile. Anyị arịọ gị dị nwenụ. nyelu m aka Onye Maria, nyelu m aka. Onye Maria, nyelu m aka. Maria, ka m wedere ihe nkwere na nkwa. Maka ndị a na-anabata n'ọhụrụ n'ụka ma ndị na-akụziri usoro ibi ndụ otu Kristi, ndị emebeghị mmiri chukwu na ndị na-echizi ụzọ ezi omume ka ha nweta mgbamume, anyị arịọ dị nwenụ anyị. nyelu m aka Onye Maria, nyelu m aka. Onye Maria, nyelu m aka. Onye Maria, ka m wedebe ihe nkwere na nkwa. Maka ndị akara aka obe nzọpụta Kristi na ndị ọ bụ naanị Chukwu nna maara bụ ndị nwụgoro nọ, ka Chineke nabata ha na alaeze ya, anyị arịọ dị nwenụ anyị. nyelu m aka Onye Maria, nyelu m aka. Onye Maria, nyelu m aka. Onye Maria, ka m wedebe ihe nkwere na nkwa. Maka ndị niile na-agbakọ na St. Eugene oge niile nakwa ndị nke na-abịarute, ka ịhụnanya Chineke nọnyere onye ọbụla, anyị arịọ gị dị nwenụ. nyelu m aka Onye Maria, nyelu m aka. Onye Maria, nyelu m aka. Onye Maria, ka m wedere ihe nkwere na nkwa. Maka ndị niile nwụgoro anwụ, ọkacha ndị anyị na-echeta na Jamas tata, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebebe na alaeze eluigwe, anyị arịọ gị dị nwenụ. nnabata ha n'alaeze na mkpụrụ obi ha, biko nyekwa ha udo. Ka anyị werezienụ mkpa ndị ọzọ dị n'ime obi anyị were chee ha n'ihu Chineke ugbu a, ọ kachakwa maka amara nke eji ebi ndụ dịka ndị emere mmiri Chukwu. Chineke ji ike niile, ọtụtụ mgbe nsogbu ụwa na ọnwụnwa na ekwensu na ihe ọjọọ na-eme anyị echefuo na anyị na gị nwere ọgbụgba ndụ site na mmiri Chukwu anyị. Nna m, nyere n'anyị aka ka anyị kpọla ha echiche azụ n'ụbọchị taa, wee tụtarịa ha ike nke mmiri Chukwu anyị. Nye anyị amara nke anyị ga-eji kpọla echiche azụ, wee na-echemi echiche ihe omimi dị na ya, ka o nwee ike nyere anyị aka ịtụgharị ndụ anyị ka ọ dịbazie gị mma dịka Jesu garịrị na-eme mma. Nna m, mekwa ya ka anyị bụrụ ndị ga na-agagharị na-eme mma, ka anyị ghara ịbụ ndị a ga-eji njọ na ndụ rere ure were mara, kama ka anyị bụrụ ndị a ga-eji ndụ dị nsọ na ndị na-enye gị otito were mara ebe ọbụla anyị jere. Gọzie ụmụ gị ndị a gbakọrọ n'ihu gị taa, ma mee ka amara gị jupụta na ndụ anyị site n'aha Jesu Kristi onye nwe anyị. nye onyinye Chineke, nye onyinye dị mma, nye onyinye Chineke, nye onyinye dị mma.
Chineke kechara anyị si na anyị nye ya. Nye anyị ihe dị mma na ọ ga-enyekwa gị ọzọ. Anyị ebunye ego onye nwanyị iko nke nzọpụta. Na ya nọgide adị anyị ka iwe gọzie anyị. Nye ya onyinye, nye ya onyinye, ọ ga-enyekwa gị ọzọ. Nye onyinye Chineke nna anyị nụ onyinye dị mma. Ọlụ ọma niile dị n'ụgwọ aka n'igwe aka n'igwe. Anyị apụnye ego onye nwanyị ike nke nzọpụta. There is something that makes me come into your presence. There is something that makes me come into your presence. My helper, my helper, hey, Papa, there is something that makes me come into your presence. My helper, my helper, my helper, there is something that makes me come into your presence. There is something that makes you come into your presence, my helper. There is something that makes us come into His presence, my helper, my helper. Oh, there is something that makes your presence. Oh, man, I am a ekele. Oh, man, I jebule elu. Ekele. Aha. Onye obiọma. Kelenu ya yeyeke. Aha, onye obiọma kpere ihe mere nje. Onye nwere ndụ bịanụ ka ibuli aha ya elu. Onye ọkwara ọrịa nwanụ ka ike na-eche dị mma. Aha, kelenu ya ngwa onye obiọma. Nye ya ekele, nye ya ekele. Aha, onye obiọma. Ọ dị mma dị njọ ekwere ewo m, aga m agbaba n'ime Jehova.
rịọwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Onye nwe anyị, anyị na-eme emume a na-egosi anyị Kristi dịka nwa gị, onye mere ebere kpochapụ njọ nke ụwa. Biko nara onyinye anyị, mee ka onyinye anyị bụ ndị kwere na gị ghọrọ anyị aja Kristi. Anyị na-arịọ gị ihe a site na Kristi dị nwenụ anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Ka anyị nye n'ụdị inwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi bara uru na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Onye nwe anyị, nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa. N'osimiri Jọdan, iji akara dị ịtụnanya gosi nnukwu ihe omimi nke ngwụcha ọhụrụ, ijiri ụda olu nke si n'igwe mee ka ekwere na okwu gị binyere ndị mmadụ. Bịakwa were mmụọ gị nke gbadatara n'ụdị nduru tee Kristi nwaodibo gị ude nke aṅụrị, ka e wee mara ya dịka onye izitere ka ọ kụziere ụmụ ogbenye ozi ọma. N'ihi nke ya, anyị na-eso ndị nọ n'elu ụwa na ike niile nke eluigwe jikọtara ọnụ na-eto ebube eze gị mgbe niile n'ukwe na-ekwe. Nsọ, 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 n'elu kasị elu, n'elu kasị elu. Nsọ, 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 n'elu kasị elu, n'elu kasị elu. Hosana, nsọ, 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 nsọ. Ịdị nsọ ezie dị nwenụ bụrụ isi iyi nke adịm nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikukwasa ha mmụọ gị, ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha,
ka ọ na-enye gị ekele, nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, na-aranụ nke ha, rienụ ya unu niile, ke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Oh, come, let us adore him. Otu ahụkwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya na-asị, na-aranụ nke ha, ṅụnụ ya unu niile, ke a bụ iko nsọ nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi ime mmadụ, ka e were gbaghara njọ ga, ma emenụ nke ha na ncheta nke m. Oh, come, let us ka anyị gwupụta n'ihe omimi nke okwukwe ha anyị na-eme ugbu a. Gị na-egosikwa mbilite n'ọnwụ gị, O Kristi, ruo mgbe ị ga-abịa ọzọ. Dị nwenụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri kwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke n'ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na Pope anyị Leo na Archbishop anyị Jose Gomez na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ekpere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka ị meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile, ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na edo gị ebube, site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ihe dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Amen, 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 amen. Blessings and glory, wisdom, thanksgiving,
Amen. Ụmụnne m, ngwanụnụ ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziere anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ o sebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị. Nye anyị udo na anyị dịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtanụ ibe unu ekele nke udo. Lee nwa atụrụ nke Chukwu. Lee di nwenye anyị Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
223. Hymn number 223. Number 523, 523.
309. 309. Onye nwe anyị, ijirila oriri nsọ zụọ anyị. Anyị ji umeala arịọ ka i were obiọma gị mee ka anyị jiri okwukwe na-anụ olu so otu nwa gị, were bụrụ ụmụ gị ma n'okwu ọnụ ma n'omume. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Oito dịrị ya eso ka anyị ga-enu ntị n'ọkwa ndị dị mkpa. Los Angeles Adult Assistant Religious Education Congress 2026 a na-echetakwara anyị na ya bụ emume ga-amalite February 19 to 22, 2026. Ọ bụrụ na ị chọrọ ịga ya bụ emume, ị ga-achọ buletin anyị ka efu ihe ndị ọzọ ebe a ga-anọme ya. Ndị otu nke Blessed Michael Iwenetansi na-echetakwara anyị na Sọnde na-abịa abịa bụ 8 of January. Sorry, please. Sorry. Sunday na-abịa abịa bụ 18th January 2026 bụ ụbọchị ha na-eme emume nwanne anyị nwoke bụ Michael Cypriel Iwenetansi. Ha na-ayọkwa ka anyị ncha soro ha na ya bụ emume. Ọ bụ na ị nwere efe ya ebe ụbọchị ahụ iri ya. On the top of Bochimboha in the Yorai. If today is your first time of worshiping with us, please, may you be on your feet. Sister, you're welcome. You all are welcome in Jesus' name. Anyị jizo ohere na-ekelekwa ụmụnna anyị ndị nke lara ala, ndị nke bataranụ ebe ọ bụla ị gara abata. Anyị na-asị unu nnọọ ma na-ayọkwa Chineke ka o duru ndị nke ka nọ n'ụzọ wee na-abata ka ha bata n'udo n'enweghị nsogbu ọbụla n'aha Jizọs. Anyị na-ekele ezi onye isi nchụaja n'ụbọchị taata bụ Fada Maslenus Mbata ka anyị kụpụrụ ya aka.
Otuto dịrị Yesu. Dịka nwanne anyị nwoke Felix siri rụtụrụ anyị aka na Sọnde na-abịa abịa 18th bụ mmemme Michael Cyprian Iwenetansi. Unu amara na onye ọ bụ. Ọ bụghị na unu metiri ya, but at least unu anụma akụkọ ya. Ọ bụ onye Naịjirịa, ọ bụ onye ka anyị, ka anyị jisie n'ike kwadokwanụ mmemme ahụ, jikere n'ụdị ejiri mara ndị Cyprian Michael Iwenetansi, the movement. So ọ bụrụ na ị nwere akwa ya ma ọ bụ polo ya, iyiri ya were bịa. Ọ bụrụkwanụ na ị nwe ha, ịsọpọtụkwa site na ịnọnyere ka a na-eme mmemme a. Moral support and spiritual support is welcome. Fashion support is also welcome. So anyị na-ekele ndị otu a wee na-arịọkwa ka unu kwadokwe maka mmemme ahụ, maka na ọ bụghị mmemme anụ ahụ, ọ bụkwa mmemme ime mmụọ. You also prepare spiritually. So ka anyị gaa n'ihu na-akwadokwa onye ka anyị na-arịọ Chineke ka ekpere na arịrịọ na-arịọtara anyị wee na-ebupụrụ anyị bụ ndị a na-anyịgbu anyị. I wish all of you for the last time Merry Christmas. Today marks the end of the Christmas season, so that's why I'm saying Merry Christmas. Because Sunday na-abịa abịa ordinary time. Akwa ị ga-eyizi bụzi green, ọ bụzi this one. So ana m ekele unu niile maka mbọ anyị niile gbara iji hụ na Christmas na New Year gara ọfụma. Asị m Chineke gaa n'ihu na-agọzi anyị site n'aha Jesu Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsịgo, ka anyị lawa n'udo. 448